Yeah, this is Ekwem No to Chineke by Annie Emmanuel UK, which is me, done in Igbo local dialect language per se. We are going to do the chorus, verse 1 and the chorus, then the last verse and the chorus. So enjoy it. The soprano notation is very simple and the chord progression is very simple. Just take it and learn it with your choir and enjoy it as a song. And as you do, may the good Lord keep blessing you in Jesus' name. Amen. Ekwem n'otu Chineke, onye mere eluigwe n'ala, n'ihe niile dị n'ime ya. Ekwere n'otu Chineke, onye mere eluigwe n'ala, n'ihe niile dị n'ime ya. Ekwere n'otu Chineke, onye mere eluigwe n'ala, n'ihe niile dị n'ime ya. Onye mere eluigwe n'ala, n'ihe niile dị n'ime ya. Nna ji ike niile, o ji ike niile, onye mere igwe n'ala, n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya. Ekwem n'otu Chukwu, ya na otu onye nwe anyị, onye nwe anyị, Jesu Kristi. So otu nwa Chineke mụrụ, nna ha mụrụ tupu ụwa tụwa niile. Ekwere n'otu Chineke, onye mere eluigwe n'ala, n'ihe niile dị n'ime ya. Ekwere n'otu Chineke, onye mere eluigwe n'ala, n'ihe niile dị n'ime ya. Ekwem n'otu Chineke, onye mere eluigwe n'ala, n'ihe niile dị n'ime ya. Ekwem n'otu nzukọ nsọ, Katọlik na Apọstọlik. Ekwupụta n'otu mmiri Chukwu,
remember that your like and reposting is very important to us. So we thank you and appreciate you. Keep viewing, keep reposting so that we'll be encouraged. Thank you. Thank you very much. Bless you.